Rafu wazuru ike onye isi Masop ka na-ajụ ajụjụ mgbe gara aga o si ma ọ bụgoro na onye ara bụ ihe bunitere flag si Biafra na ndị mmadụ ga-agbakwuru ya were akwa kpuchie ya ọtụ ya kpuchie ya ọtụ ya sonyere ya n'azụ onye ara edu ha nọ maka etu anyị si hụ ihe gbasara Biafra okwu abụ Biafra etu o si na-emetụ anyị n'obi kpatara ọtụtụ ndị ekperima na-ejiji pụta Naịjirịa na-egwu anyị wayo including onye nke a tụrụ nga kịta ogwucha ya ndị mmadụ asị gbagharị ya n'ọbịa asị gbagharịa maka na obi nwanne juru anyị n'ahụ anyị na-ekwu maka ndị nwere obi nwanne ihe ndị Oriental Brothers kwuru n'egwu obi nwanne bụ na ana Igbo ka ọ dị achị hapụkwa ya na onye a bụ onye ụlọ onye riri nwanne ya nakpo obu ọnụ nakpo asị ka hapụ onye ka mmadụ ga-abịa isi anyị na Tinubu nke kwuburu na mbụ na ya ekwenyeghị na awọ Naịjirịa bụzi ihe ga-abịa bụzi bụrụ Biafra nke anyị Biafra nke ndị Ebonyi ọ bụrụ nke Ebonyi mmasị nọ nke Ebonyi maka na ụmaghị abụghị Ebonyi ọ bụghị ya na-ekwuchite ọnụ Ebonyi ọkwa deputi gọvanọ ka ọ rụchara tupu ọ rụọ gọvanọ tupu ejizi ya nka kama na o rijuo n'afọ uche wee bụrụ na ọ ga-ekwuzi ihe ọbụla dị mma o mee ma ọ bụ kwuo n'afọ Biafra ọ ma nkwe na omume ya bụ biko na ịpịachi ọnụ nke mbụ na e nwere ihe ọ na-abụ mmadụ kwuo etu